chimnesia menoko wa mara no bugibu chimo akwadibu na nyamja ozo ibulilanya mgbe m na-enwego olilanya ojijiji dị mma onye wanyere ya gerio biko wanyere ụmụ ka m rie ihe rịọba mebia ihe rịọba mebia ihe rịọba mebia ihe rịọba mebia ọmako bidonye bia ọmako bidonye bia ọmako sidiri me bia ọmako sidiri me bia onye na-eme mmezemu bia odogwu akataka bia oloriye bịara ilogo agụ na-eche mba bịa ọdụmegbo juda bịa ị na-asị n'ụmụ chere na-agwụ ike zemu bịa ị na-asị n'ụmụ chere na-agwụ ike bịa ihe rịọba me bịa ihe rịọba me bịa oloriye bịara ilome bịa agụ na-eche mba agụ na-eche obodo bịa ihe rịọba me bịa ihe rịọba me bịa ihe rịọba me bịa ihe rịọba me bịa ọmanụkọ sidiri me bịa ọmanụkọ sidiri me bịa ihe rịọba me bịa ihe rịọba me anyị na-abụkwazi ndị otu ọgbọ ya ka ba ji egbuo ya akwa n'otu aka ahụ Pita Ezedogwu eze nne ya Vincent Obi dị mma. Ọgọ. Ọgọ nsọ. anyị na-ekene ya maka na ọ bịara ugwu akwa ka ọ bụ nwanne ya onye ochie akwasị aji eje nke ọma beni ụlọ ọgụ ndị ọma na ọ bụ eziokwu na beni ụtụtụ ọma nke etuli oke so eze mara ka ebu si bịa ọrụ ugbu a oke oke sakwa mama nnọọ Chief, can you get what's the name, sir? It's a one day. Dalo, can you go down and see Metata? I am Muko. Okay. Vincent na Oliakụ ya Ogechukwu ọfanwa m ndị a na ndị ha m Steven na abụmakwụkwọ wee bịa bụ onye nwe ya akwasị aji eje nke ọma ya bụ ndị mba nke St. Joseph ndị na-arụ ebe mitin abịa gbue landlọd akwasị aji eje nke ọma anyị kere ndị a niile daalụnụ Kendi na bata. Chief, I can get Chief. Okay. No. Yeah.
Elias. Okay. Okay. Kek again ya simeto en wo tipa. Kuna mamu ya mko. Okay. All right. Kana ndio kwa okay. First time on it. All right. No sir. What's name? Okay sir. So obuna asimu na wale. Okay. So ya okay sir. Okay sir. Oh? No. All right. Kama tapa sir. Okay sir. Ndị nke ọzọ anyị na-atụ na-eji egwu akwa n'otu Chikwado organization nke ọrụ ukwu nwanne Gabandabo wee sị ga ebu nwanne ya akwa wee sị ga ije nke ọma. Anyị na-ekele Omeni Elias, anyị kere gị ndị mụ na agbamakwụkwọ wee sị ga abịa gị ikpo nna ukwu akwa ka o jee nke ọma. Ndị nke ọzọ bụ Len Francis Ọnụọra. Francis Ọnụọra bụ ezigbo agbata obi ọma ka na ndị emechie na adị na mba ọfụma. Ndị a na-eji onyonyo kịta bụ Mr. Ebuka Okeke ọgọ ngọkọ from Ugbo. Ọ bịara wee gbuo ọgwụ nwoke akwasị eji eje nke ọma. Ọgọ Chief Gabriel Onyibalo Chinyelugo ọgọ ka ọ bụ n'ihi na ya na ọgwụ Nnamdị na anụ nwunye nwanyị o wesị ya ga-egbu oge nwoke akwa si aji eje nke ọma. Anyị na-ekele Chinyelugo. Ka anyị mara afụ nke anyị ndị na-abịa. Oriakụ anyị a na-anụ ebe nye nwanne onye anwụ ụnụ. Ndo Chineke ya nara mkpụrụ obi gị na ndokwa n'aha Jizọs. Anyị nọnyere unu ka anyị rịọ arịrịọ. Ekene dịrị Chineke nna nke onye nwe anyị Jesu Kristi bụ nna nke ebere niile, nna Chineke nke na-enye nkasi obi niile, onye na-akasi anyị obi na nsogbu anyị niile. Ihe anyị ga-aza bụ ngọzi dịrị Chukwu nna diwe na anyị Jesu Kristi. Ka anyị zaa anya. Ngọzi dịrị Chukwu nna diwe na anyị Jesu Kristi. Onye nwe m cheta m n'alaeze gị. Onye nwe m cheta m n'alaeze gị. Zaanụ ya. Onye nwe m cheta m n'alaeze gị. N'ime olulu m ka m na-akpọku di nwenụ m, gee ntị n'arịrịọ m, chee ntị n'olu mkpu akwa m, ka anyị zaanụ. Onye nwe m cheta m n'alaeze gị. Di nwenụ m, ịgụkọba njọ anyị niile onye ga-akwudo, mana ị nwere obi mgbaghara njọ, n'ihi ya anyị ji atụ gị egwu na-asọpụrụ gị. Onye nwe m cheta m n'alaeze gị. Enwere m nchekwube na di nwenụ m, mkpụrụ obi m chekwubere n'okwu ya. Mkpụrụ obi m na-atụ anya osebụrụ ụwa karịa ndị ncha si atụ chi ọbụbọ. Etu a ka ndị Izrel si enwe agụụ maka di nwenụ m. Onye nwe m cheta m n'alaeze gị. Isobe di nwenụ m, ị ga-enwe nzọpụta n'uju n'ihi na di nwenụ m dị ebere. Ọ bụ ya ga-agbapụta ndị Izrel na njọ ha niile. Onye nwe m cheta m n'alaeze gị. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, anyị na-arịọ gị ka ị mee, anyị ji ume a na-arịọ na-ekpe ka ị mee nwa odibo gị bụ Stephen Nnamdị Bejie ebere. Anyị ji ume a na-arịọ gị, gee ntị n'ụlọ arịrịọ ka anyị na-arịọ gị, mee nwa odibo gị ọnụ ụzọ nke Paradaịs. Mee ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa site na Kristi onye nwe anyị. Ka mkpụrụ obi Stephen, ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Aga m ejere Chimozi
Chimozi, ewo agama jere Chimozi, agama gara Chimozi, wenindu ni moa. Nete agama gara Chimozi, agama jere Chimozi, agama gara Chimozi, wenindu ni moa. Agama gara Chimozi, agama jere Chimozi, ewo agama gara Chimozi, wenindu ni moa. Agama gara Chimozi, wenindu. Agama gara Chimozi, wenindu. Agama gara Chimozi, wenindu. Agama gara Chimozi, wenindu. Agama gara Chimozi, agama jere Chimozi, agama gara Chimozi, wenindu. Dịrị Chineke nna onye nwe anyị Jesu Kristi bụ nna nke ebere, n'ihi na ọ bụ Chineke nke na-akasị anyị obi mgbe anyị nọ na mkpagbu niile, na-enye anyị aka, na-enye anyịkwa anyị ike site na nkasi obi ahụ ka anyị wee nwee ike dị na-atasi ndị ọzọ nọ na mkpagbu obi. Anyị na-arịọ ka o mee ụmụnna anyị ndị a bụ Stephen na Nwaamaka nwee ike bata n'ala eze eluigwe site na Kristi onye nwe anyị. Amen. Na-agọzi ahụ ụmụnna anyị ndị a, mmiri nsọ na-echetara anyị maka mmiri Chukwu emere anyị, nke Pọl dị asọ dere banyere ya sị, anyị niile mere baptizim n'ime Jesu Kristi si na ya bụ baptizim wee baa n'ọnwụ ya. Ya bụ na elikọtara anyị na ya site na baptizim anyị mere wee rue n'ọnwụ ya. Ya bụ dịka Kristi siri ike na ebube nke nna wee bilie n'ọnwụ, etu ahụkwa ka anyị na Kristi dịkọrọ na ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu oyiyi ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu oyiyi nke mbilite n'ọnwụ ya site na Kristi onye nwe anyị.
onye bịara ịgwa ndị omejọ. Kristi onye nwe anyị dị ume a na-arịọ were gị nabata mkpụrụ obi ụmụ odibo gị Evangeline na Stephen. Ọ bụrụ na ha emehie na adịghị ike nke mmadụ, biko gbaghara ha, tọhapụ ha n'agbụ niile nke onye iro, kwee ka ha gafeta na ndụ ebighị ebi site n'ọdịnihu n'onye Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha Chineke kpọrọ otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa tụwa niile.
when they are in fact, one of the greatest things Chineke yemelo mmadụ bụ na mmadụ bidoro ndụ ọma ọnwụọ afọ ozi enwe ndị na crash na crash afọ pieces ahụ anyị amazụ ego enwe ndị mmiri kacha oge mmiri n'ụma so ekele Chineke ewee na-akwado ndị ugwu dịka ndị otu Kristi wee bụbata ha n'ụlọ ụka anụma aga afọ ha ma ndị nsọ iji chetara anyị maka baptizim anyị so akwamozu onye otu Kristi ọbụla bụ gịnị ka a na-eme na Romans chapter 6 verse 3 ekpere ahụ fara kpere bifo a maka ozu ndị ọbụla na ndị na-echete mmiri nsọ Pọl dị asọ bụ banyere ya Stephen na Evangeline ka ha keta oke ihe nke bilite n'ọrụ Kristi bịara ha na ndụ ọrụ udo na aṅụrị. Maka nchekwube ha niile kwesịrị n'ụwa nke a ka ha bịa kwere n'ezi ọma nke nzọpụta ebere gbanwee ndụ ha bịa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ eziokwu na ndụ. Maka ndị na-ata ahụhụ na mmadụ mụbara ya ka akpọkọ otu Kristi ibe ha gbaa ume na emebara ha nchekasị. Maka ndị niile gbakọtara ebe a ịbịarụ ụmụnna anyị Stephen na Evangeline ekpere ka anyị pụta oge niile nke ndụ anyị n'otu ụbọchị na anyị ga-aza azịza maka echiche anyị ga okwu ọnụ anyị ga obodo anyị ga. Oh
Dịka ọgbakọ si na-enwe echiche anya si o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele gụnyekwa ụmụasị ya na-asị nara nke a mụọ ọnụ ya unu niile nke a bụ iko nsọ nke ọbara nke ọgba ntụ ọkụ ga-ebi ebi a ga-agba ya n'ihu na n'ihi mere ihe mmadụ ga-ewe gbaghara na ndọta na-emenụ nke a na ncheta nke Okay, one of the sisters.
Sendere n'ụgbọala na ndebana ana m ekele onye ọbụla mmadụ nwanne ndị ezinụlọ ndị ji ihe hazi ebe ndị klọb ndị online friends and well wishers anyị na-asụ na okwu ji bịa ma mma mana nkụzi ga-eji wee na ga-amakarị n'otu aka ka na-akasịkwa nwunye nwanne nwoke bụ Nnamdi ọbụla eji ya n'obi ana m ekele ya n'iru ọla niile ọ dịrị isi o nwere onye ọ ga-abụ ọbụrụ ọya nkụzi abụ ezigbo ife nwanne nwoke ọtara ahụhụ Chukwu mekwere ebe ihe eji nka maka mkpụrụ ọtara ebe ahụ ya ahụ na dị ka onye ọ kachasị mmalite ihe osi oti aka bụrụ ụmụ ya di ya na mmadụ gaba n'akasị na mmiri nyekwa ya nwanne nwoke kwesị ga-eji ike mechie nwere ifekọla Chineke kwere anyị ndị ọ bụla asa na ọya na arụmama ọ sọrọ na nwute maka ọma ụmụ nwanne friends and well wishers gbasoro ya so biko nye n'aka onye ọbụla ọ bụrụ izu one days ka ọ dị wee na-arụ ọya nweta afọ a 12 so Chineke na anyị mara Chineke site na agbala Chineke aja masị a na mgbe na-adị n'ụbọchị taa ozugbo ozugbo a na-etinye ya na 3 days ọ ga-eso ndị mmụọma na ndị mmozi wee nọ na wee so na-eti anyị ebe ọ ga-anọ ọkpụtọrọ ọnụ wee chere anyị oge ego ga anyị ga-abịa ihu na ihu anyị na Chineke na ndị mmozi nke Chineke anọ wee kelee n'ọrụ anyị n'ọgwụ ụwa n'aha Jizọs Kraịst ọbara nke onye ọnwụ anyị kọrọ dịka ezigbote ndị otu Kristi ihe ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị ihe a mere ka anyị jiri n'obi mmadụ yọọ Chineke onye ihe niile ndụ ka o bulite arụ ụmụnna anyị ndị ya Steven na Evangeline ndị anyị ga-eyi ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ na n'ike nke mmụọ nsọ ka o mee ka sonye n'otu ndị nsọ na nke niile kwere gara aga ka o gosi ebere n'ime ọ ga-eme ya ụmụnna anyị ndị a bụkwazi ndị ji ọnwụ wee gbapụta ndị akwụgori ụgwọ nakwazi ndị emere ka ha na-arịkwa mma nakwazi ndị eburugoro n'ụgbọ agha nke ezigbote onye nche atụrụ ka Chineke menụ ka ha ga-esonye na nnukwu ọgbakọ nke ịsa ahụ dị ebighị ebi na ole nke na-enweghị mkpụcha na mmekọ nke ndị nsọ niile n'obi ụmụnna anyị ndị a Steven na Evangeline anyị jikwazi n'aka na site na nchekwube nke anyị nwere na ha ga-eso Kristi bilitekwa ọzọ n'ụbọchị ikpeazụ dị ka ndị niile nwụrụ n'ime Kristi anyị na-ekele gị n'ihi ihe ọma niile iji wee gosi ụmụ odibo gị ndị a na ndụ mmadụ ịnwụ ọrụ ihe ọma ndị ahụ bụ ihe ịrịba ama nke anyị ji amata obi ọma gị na mmekọrịta nke ndị nsọ n'ime Kristi ya mere welere gị ntị n'arịrịọ nke anyị na-arịọ gị onye nwe anyị kpọghere ha ụmụ odibo gị ndị ọnụ ụzọ nke Paradaịs nyekwazịla anyị nwa aka bụ ndị ka nọ n'ụwa anyị ga-ekwusi nke okwukwe wee na-akasịrịta onwe anyị ruo mgbe anyị ga-eji ife Kristi otu ahụ ka anyị na ụmụnna anyị ndị a ga-esikwasị n'oge oge niile site na Kristi onye nwe anyị Steven na Evangeline
Amalaja, turn your front now. Onye Jesu Kristi ịnọ n'ime ile ụbọchị atọ wee si otu a gosi ndị niile kwere na gị ya mere ndị ahụ dị n'ime ili ji nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ wee bilite ọzọ. Ya bụ mee ka nwa odibo gị bụ Steven Dechie nwee ike ịnọ n'ime ili a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ebilite ya nye ya ihe. Kristi bụ onye mbụ si n'ọnwụ wee bilie mee ka o nwee ike iso ndị nsọ gị ebighị ebi n'eluigwe gee dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Ugbu a anyị na-adọnye ahụ nwanne anyị bụ Steven n'ala ka ọ naghachi n'ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a wee kpọrọ nwanne anyị. Kristi bụ onye mbụ si n'ọnwụ wee bilie, ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị na nke a dara ada gbanwee wee ihe nke ya bụ sọ ihe. N'ihi nke a anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya mekwa ka ahụ ya bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị izi na nkịta ebe niile mgbe ọ bụ ebighị. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ebe uche gị n'ụwa dịka esi eme n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị a, ka ọ ghara anyị mmehie anyị dị ka anyị si gbara ndị mehiere anyị. Ekwela ka ikpe n'ala gị, ma zọpụta anyị n'ajọ ikpe. Ekene Maria, ijupụtara gracia, everyone nyere gị, ịdị ngọzi n'etiti ikpuru niile, ọ dị ezi ngọzi n'afọ gị bụ Jesu. Maria dị nsọ, nne nke Chukwu, kpọrọla anyị ndị nje anyị yọ, kịta na ụmụ anyị amụ. otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, Etu ọ bụ n'izizi na kịta na ebe niile n'ụwa ebe ebe amụ. ka mkpụrụ obi Steven na mkpụrụ obi ndị niile bụ ọnụ gara aga. Site n'ebere nke Chukwu ka ha zụrụ ike na ndokwa. Maria nne nke Chukwu, kpọrọla anyị ndị nje anyị yọ, kịta na ụmụ anyị amụ. Otito dịrị Nna na Nwa na Etu ọ bụ n'izizi na kịta na ebe niile n'ụwa ebe ebe amụ. Jesu biko meere ya ebere. Virgin Maria, aka. Jesu biko meere ya ebere. Virgin Maria, nyere ya aka.
Mba. Ego sewezie. Ka mkpụrụ obi Stephen, ka mkpụrụ obi ndị niile kwenụ nye ezumike ebi ebi biko dị nwenụ. Mee nke ndị ebe chakwasị na mkpụrụ obi ya. Ka mkpụrụ obi ya ziri ike na ndụkọ. Amen. Nna anyị nọ n'eluigwe. Otito dịrị aha gị ka ọchịchị gị dị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata, mee nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị ga. Ịchọ isi gbaghara ndị mehiere anyị. Nna ekwena ka ekwenye na nlanye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ijupụta na grace osebụwa n'ele gị. Ịdị ngọzi n'eti ikporo niile, ọ dị azị ngọzi n'afọ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, yọgara bụ ndị nje anyị, kịta na amani ọnwa anyị. Amen. Otito dịrị nna na nwa. Biko ndị bi n'igwe. Ebe m nwere onye dị ka Jizọs, gịnị ga-eme ka egwu tụọ m? Chimekwe na atụkwasịkwa gị obi, onye ahụ chere ya nke gị. Onye nche nọ nso, onye nche nọ nso, onye nche nọ nso, ọ dịghị aghala ụra. Onye nche nọ nso, onye nche nọ nso, onye nche nọ nso, ọ dịghị aghala ụra. Na Chineke nọ nso, n'anya nọ nso, onye nche nọ nso, ọ dịghị aghala ụra. Onye nche nọ nso, onye nche nọ nso.